Chill. Okomeso. Ipunanya. Ogina mukezi ka akumiligwe. Hey! Nekwana. Hey. Onwe fensi ka ngwai. Kedu udi petelinya akwa ime nke ị na-eyi kedu udi na-adịghị mma o ya bụ njafe ka ngopụtala ya. Ajụjụ bi ya nwa. Ata ụbọn mmanya ajụ m uduru ajụjụ anụ. Ekwenanya. O mmadụ ka ịbụ nya mere ya aghọtasịrị ya ọfụma. Ihe na-akọwa bụ nya ụdị akwa ime maka onye mara mma otu a ya dịkwa mma ife ọbụla oyi n'ime ya na-amụ kesịkwa. Nya kedu ụdị na-adịghị mma njere afịa gopụtara gị ozugbo. Gazi na-ajụ gbagojupụrụ m anya. Mana ndị be anyị si na nwatakịrị a na-ajụkwa n'okwu n'ozi ka ọ na-ajụ. Nwa zụrụ azụ ka ịbụ. Ijiri m nke m na-etinye bụ nke ọcha. Nke ọcha? Ezigbo nwa. Onye gosiri na dị ọcha. Hey! Ifu gị n'ife menu bụ na mma eje afịa. Nje afịa gopụtara gị nke ọcha. Mkpụrụ one ma one. Ihe abịa na mgbede. Onye be m ya na mgbede. Ihe abịa na-efi echi. Afa nwanne ya efi echi bịa onye be m ama nne ya. Ichili ya kpunye nye ekponye na-ekwe mara ka ọ dị n'arụ. Gbadiro gasịrị ike ezigbo nwa ka ịgba azụrụ ya azụ. Nke ọcha ya dị